Igbo mụrụ nze mụọ ọzọ, ekene m. Anyị abatago na agba nke ịbụa na nkụzi. Agba nke mbụ nkụziri ka anyị kọwaa ife bụ ekwensu. Ndị be anyị na-afụ ekwensu ka a Satan, a devil or a Lucifer, perhaps a serpent. Mana tata mma atọtụrụ unu ya bụ ngwugwu nke ekechiri eri ogologo oge, nke kara uche nke mmadụ nghọta, nke anyị nwa bụ ndị Igbo na-amaghị. Ekwensu unu na-afụ maọbụ unu na-anụ bụ a deity ka ọ bụ. Ekwensu is a divine force. Ekwensu bụ arụnsị ndị Igbo ji eje ọgụ ma ọ gbajue ma dọrọ. Ekwensu bụ mmụọ a na-akpọ mgbe ọbụla enwe difficulties. Ekwensu bụ mmụọ ndị Igbo ji were eje agha, which means the god of the war. Ekwensu is highly spiritual enough ever you can imagine. You can call him a covenant keeper or obedience servant. Oge ọbụla ị kpọrọ ekwensu, ọ na-azakwa gị. Ife kpatara eji wee succeed wee baa ekwensu a Satan, a devil or a Lucifer in the year 1885, the first 3 decades of 1900, during the bishop and the Irish priest Joseph Zaharis, who came down from West Africa, more precisely in Igbo land, wee nenechaa mmụọ a na-akpọ ekwensu ka o si were akpa ike, ka o si were kwudosie ike, o wee sị na ekwensu bụ a Satan, na ekwensu bụ a devil, perhaps a Lucifer. After then ka ọ chọrọ ka ọ convince ndị be anyị, mana ndị be anyị ekwenyere. Mana after 100 years, ọ succeed ya bụ ife. Tata a na-afụzi ekwensu as a Satan or a serpent or a Lucifer. Mana ka m nye gị nke doro gị anya, obodo a na-akpọ anyị Anakụ na Ayamelum Local Government of Anambra State, ije n'obodo a, o nwere mmụọ ha na-efe up to today a na-akpọ ekwensu Anakụ. Go and verify, maka na onye ga-apụtasị gị na ekwensu bụ a devil, a Satan or a serpent, tell that person na ọ bụ onye okwu ha is a capital lie, that ekwensu is a great deity, the divine force, arụnsị ndị Igbo ji were eje agha. Ama na okwu a na nkụzi a nkụziri kwere gị nghọta. Biko, ife ị nwere ike imedo, biko, ife ife ozi a, biko kaba arụ tụsara nya, sonyere m n'ife m na-eme na ma YouTube page, tinye m akara subscribe ma on your link notification bell. Oge ọbụla m wejere ife ozi ka ije gere ya. Cheta na onye gịrị ya na-akpali ụbụbọ bụ Maazị UC. Isiokwu anyị n'ụbọchị nke taa: kedu onye bụ ekwensu? Igbo mụrụ nze m ọzọ, ndewonu.